Nonu, welcome back to my channel. I hope you've been following all the video lessons. Okay, today we want to learn different colors in Igbo. Agba, agba di iche iche. Different colors in Igbo. Okay, let's begin. White color. White color in Igbo is ocha. White, ocha. Iko a di ocha. This cup is white in color. Ocha means white. Red is mmemme. Red color, mmemme. Ọ na-acha mmemme. You can also call red color obara. Obara. But for the purpose of this lesson, we are going with mmemme. Red, mmemme. Black is oji. Black. Ọ dị oji. It's black. Gịnị ka ọ na-acha? If you want to ask what's the color, you can say gịnị ka ọ na-acha? What's the color? Oji. Oji is black. Oji, black color. Oji. Yellow. Yellow color is edo. Iko ahụ na-acha edo. The cup is yellow in color. Iko ahụ na-acha edo. The cup is yellow in color. So yellow is edo. Yellow. Edo is yellow. Blue. Blue color is anụnụ. Blue. Ọ na-acha anụnụ. Anụnụ is blue. Blue color. Gịnị ka ọ na-acha? What's the color? Anụnụ. Blue. Anụnụ. Blue. Green. Green color. Ndụ. Green. Ndụ. Green color is ndụ. Ọ na-acha ndụ. It's green in color. Ndụ. Green color. Brown. Brown color is aja. Brown. Iko ahụ na-acha aja. That cup is brown in color. Iko is cup in Igbo. Iko ahụ na-acha aja. That cup is brown in color. Aja is brown. Aja, brown color. Pink color is uhie ọcha. Pink. Uhie ọcha. Pink color. Uhie ọcha. Orange color is oroma. Orange in Igbo is oroma. So orange color is also oroma. Ọ na-acha oroma. It's orange in color. Oroma. Orange color is oroma. Purple. Odo. Purple. Odo. Iko ahụ dị odo. Iko ahụ na-acha odo. That cup is purple in color. Purple. Odo. Silver color. Ọlaọcha. Silver. Ọlaọcha. Iko ahụ dị ọlaọcha. Iko ahụ na-acha ọlaọcha. That cup is silver in color.
ọlaọcha silver, ọlaọcha silver. Gold color, ọlaedo gold. Iko ahụ na-acha ọlaedo. This cup is gold in color. Ọlaedo gold, ọlaedo gold. I hope you got that. Don't forget to subscribe and like. Thank you. Ka ọ dị ndị nke m.